Obodo kenelu m Nnamdi Kanu, Nnamdi Kanu, Ọhamadike, Ọhamadike ndị Biafra. Nnamdi Kanu, Nnamdi Kanu, Ọhamadike, ike agụwo ndị ilo gị yoo. Nnamdi Kanu, Nnamdi Kanu, Ọhamadike. Ndị si na Maazị Echebe Paul na-ekpo katọn na-ekwe anya na ada ekpo katọn na kọmpani n'ala. Ị na-anya ihe niile ị ga-afụ bụ ayọn ayọn. Asị unu ga-achọta ọrụ na asị mba chee na mmadụ niile na-ekpe ahịhịa ka unu. Alụsị ide mmiri, greetings from here. Alora, Tuta Pastor. Obodo kenelu m Nnamdi Kanu, Nnamdi Kanu, Ọhamadike, ike agụwo ndị ilo gị yoo. Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu, kene onye nta, kene nwoke, kene nwanyị. Wee sị nke onye chiri nya zelu. Abịago m n'ụbọchị nke taata ka m gbasa ozi ọma Chineke. Ma ọkwa na ndị be anyị ga-anụ maka na nke mụ a bụ na-ekwu ya. Ọ na-ada ndị be anyị, ọ na-afụ ha ụfụ na ntị. Mana nke bụ eziokwu bụ na eziokwu ahụ ka m ga na-ekwu. Maka na apart from eziokwu, amalọ m ihe ọzọ m ga-agwa m ga-eme ka ndị be anyị wee mara ife. Amalọ m, I don't really know. I don't really know. Amaghọ m ihe m ga-eme ndị be anyị. One ga-esi wee gwa ndị be anyị okwu ka ha wee mara ife because it's now getting, that is, ọ dịgo very clear. Isiokwu m n'ụbọchị nke taata ka m gbaa anya ọsọ maka na ụnụ n'anya na afụ no break m ga-eji wee li nri ka m ji wee pụta ya. Ma egbula oge ọbụla ka m gaa n'iru wee zie ndị be anyị ozi m ga-ezi ha maka na okwu m anaghị ete aka. Isiokwu m n'ụbọchị nke taata bụ it is becoming more clear to the fulanis that ndị Igbo are powerless and confused. Ama m na many people ama like the topic. Achọbụla m ka ị like ya, mana ọ bụrụ na ị ga-ege ntị, ị gee ntị ọfụma ka ị malụ why m ji wee dee that topic. Unu n'anya ụzọ ife nọ na-emelụ mkpụrụ ụbọchị mkpọnye ofu izu ụka na ị na-anya ifo something mmenu inezie the reaction and the actions of the Fulani Caliphate. Asking in na few weeks now, or let me say 1 week plus now, if how ndị Igbo njuedi so confused to abandon Maazị Nnamdi Kanu in the hands of the enemy, in the hands of Fulani Caliphate, and the focus on a PVC, or body campaign, or body election. No, focus here on PVC. Then he calculate teachers here in Nezianya, he check here the reactions. He check here the reactions of the Fulanis and the Caliphate towards Maazị Nnamdi Kanu and towards ndị Igbo. If that now these people amalugo that na ndị be anyị the confused and the powerless and the useless. Now, under 1 week, ndị Igbo bido shout to PVC. Onwelezi na-ekwu maka Maazị Nnamdi Kanu, apart from the hardcore IPOB people like me and a few others. Enwelezi na-ekwute maka Maazị Nnamdi Kanu. Ndị Igbo ahụ oji maka ha
wee nọlụ n'ime enwelozie na-ekwute maka Maazị Nnamdi Kanu. Anyị abandon ya maka ordinary PVC. Now ka ife ọ na-egosi gị, that is the reason Buhari na ndị otu ya nji wee kpọọ ka proscribe IPOB internationally, because enega anya fụ na onweghị ife ndị Igbo ya eme na proscribe IPOB na ndị Igbo bụ ikwu okwu asịghị Igbo presidency ha dị more confused. Ịbịa n'ala Nigeria na ndị Igbo presidency Vincent Unegbu ekwene ka m kpọọ gị iyi maka enidilo m ndị nwe dust brain here. Ọ bụ na ị ma na ị maghị ife ị ga-ekọmentị, just si na this platform pụọ. PVC ya akpọpụta Maazị Chineke bụọ gị na ezinụlọ gị ọkụ by that word. Ị na-anya now unu na-eti PVC, Buhari agwa gị hoo ha na anya ama akpọpụta Maazị Nnamdi Kanu. The reason kpata na Buhari adị eneba anya ịkpọpụta Maazị Nnamdi Kanu bụ because na ndị Igbo asịbeghị Buhari kpọpụtalụ ha Maazị Nnamdi Kanu. Ndị Igbo emepebela ọnụ si release Maazị Nnamdi Kanu for us. Ndị Igbo ebinyibela ọtọ si release elu na Maazị Nnamdi Kanu. Ndị Igbo dị busy ka na-achọgodu useless thing. At this point of time, ọwụlụ na Fulani man wụ Maazị Nnamdi Kanu onye Igbo wee bụrụ president, ịmanụ kata ịbịa na North ikwute okwu PVC, ịmanụ kata ịbịa na North ikwute okwu na ị na-ekwu okwu election, ịmanụ kata ịbịa na North ikwute okwu anything general election. Maka abụlụ Staizito animale agnello di testa di agnello. Enwere ife mekete ka ị bịa n'obodo ndị ugwu. Ka emafa gị good luck Arinze, you are here by block. Enwere m time ndị ala here. Comment rubbish block gị. Ịchọ ịgbasa ga ịga na platform Gumi. Ọ bụ na onye akwụ ụgwọ ilu odi na olodi agbawasa ga. Ebe a my platform. Ozi nchọrọ izi ka m ga-ezi. Ịbịa n'ala ugwu nwere ife mekete ka ikwuo maka anything election. Onye ọchọkwa ka m blọk onye comment one rubbish, ordinary one rubbish m blọk gị ka ị ma na m enidilo gị na this platform. Ịchọ ezuzu ije ebe ndị ala nọ, ije ebe ndị na-edisivu gị nọ, ije ebe ndị ya ebe ha pụta ha sị gị na ha ejego meet parliament inside restaurant, then you can go there. Ebe ahụ Maazị Achebe Paul mpụta ngwa gị aka ọ dị. Now ịpụta na ala Igbo tata ha sị gị na PVC ga-akpọpụta Maazị Nnamdi Kanu, automatically ndị Igbo jizi aka ha na-agwa Buhari nya dose Maazị Nnamdi Kanu na prison wee luo on 29th of May 2023. Ndị Igbo jizi aka ha na-ayọ Buhari unu dose Maazị Nnamdi Kanu na prison wee luo May 29, 2023 before another president will come and think ma ọ bụrụ ma enwere ife nwere ike ime or not. Ha enwelo ndị Igbo enwebeghị mbọchị ha nọkata pụta shi release Maazị Nnamdi Kanu. No, go and get your PVC. Go and get your PVC. The man na-asọfara gị inweghị ichetelozi ya. Amalọm ka ndị Igbo ji eche echiche ka eke. Chekilo na before ị ga-enwe referendum, before ị ga-etinye referendum na Nigerian constitution, no the lawmakers ga-vote here. Na chekilo si gị ka ha malụ how many lawmakers is from north and how many lawmakers is from the east. Only Kano State nwere 44 senators. Only Kano State. Now calculate the whole east joined by south, all of them.
awa Izuchukwu abi Izuka Mmaji abi Izuka Mma Nneji, you are hereby blocked. One more comment ka nna block unu. Tata day of blocking. Abịala m here ịbịa zụọ ndị ala. One more comment m block gị. Ha jụrụ gị ese, how many lawmakers are in the south? Ha jụrụ onwe gị ese, how many lawmakers are in the south? And when you bring that bill of referendum, all votes ka a ga-atụ ya. O nwere any northern lawmaker m ga-atụnyere gị vote for such thing? Unu ajụrụ onwe unu ese, ka ihe kpata this thing ji wee felu ka ife na-akpịa the restructuring. Nne Nwodo campaign for restructuring under Buhari first tenure. Ha sị gị, oh, na restructuring na ga-eweta, we will do it. End of the day, enwetala that restructuring. Mgbe wepụtara issue of restructuring na Senate, they voted and the majority carried the vote. The same thing applicable for referendum. You cannot get referendum in the law in a Nigerian constitution. But ndị banya na check all those things. Ihe analo Peter Obi will win. The question na ajụ gị now, ordinary 4 thugs with koboko na stop gị inweta your PVC. Imagine mgbe men ga-ebupụta ya AK-47, ị ga-aga tụọ vote. Anavo Kanu, greetings from here. Ị ga-aga tụọ vote, ịma atụnụ vote na ịma aga tụọ vote. Now, onye gwa gị emekete ndị Igbo wee mekete wee tụọ vote why Maazị Nnamdi Kanu nọ na this SS study. That will be the end of road for every Igbo man. Ndị Igbo niile ga-lost their integrity. Ndị Igbo niile ga-lost their everything me ha ji wee bụrụ ndị Igbo ga-lost ya because mgbe a ka ndị Fulani ga-eji wee mata that na ndị Igbo ekpotela aja. Imekete ndị Igbo wee yọgide Buhari ka esizie Maazị Nnamdi Kanu ka o kpochie Maazị Nnamdi Kanu till next year. Believe you me, enwere ihe mekete ka onwe onye Igbo. That is ege na-egbu ndị Igbo ka ọkụkọ. And with this campaign for PVC, he is passing a very, very strong message to the North. The message on a pass to the North is making the North to know that ndị Igbo are becoming useless, powerless, and confused. The truth remains that na anything, any day, ndị Igbo bido megide this campaign, ihe niile ha na-emekịta bụ message ka ha na-pasili ndị ugwu. Message, very, very wrong message. The only thing ndị Igbo kwesịrị ime na ọwụrụ dịka na ndị Igbo ma ihe na-enwere onye ndị serious n'ala Igbo, na-enwere onye bụ nwoke n'ala Igbo, because to me now I don't think there is a man in Igbo land again. Enwere ozi nwoke n'ala Igbo. Ọwụrụ na ndị Igbo mali ife na the only thing ndị Igbo ga-eme kịta bụ shun anything election and they call for Maazị Nnamdi Kanu release and they call for Biafra. Ị na-agwa ndị ugwu na ọ bụ unu need this one Nigeria, unu bịa tụọ referendum and nye anyị the president. Ị ga-ekwu okwu ka nwoke, ọ bụrụ na ọkachị na-ekwu okwu ka nwaanyị. Ndị Igbo na-ayọ ndị ugwu ha jide Maazị Nnamdi Kanu luo na ndị Igbo jizi ọnụ ha na-agwa Buhari, don't release Maazị Nnamdi Kanu, allow us to have election so that we will vote for Peter Obi.
but the same ndị Igbo checklos. What of iyogide Buhari o wee megide ya wee jidegide Maazị Nnamdi Kanu wee luo on 29th of May after election Peter Obi lose, which every dog and cat, cow and the fools know that Peter Obi can never win Nigeria election. All of you think that a campaign ebidogo. The problem ndị Igbo nwe na bụ na ha jụrụ onwe ha, the people, the youth that are getting the PVC, are they getting it to sell it, or they are getting it to vote for Peter Obi, or are they getting it to vote for Atiku or Tinubu? For you to draw table for referendum, you cannot get that through any Majukenunu or president may make a law. Is president a lawmaker in Nigeria? So can you no national PVC ekpopụta Maazị Nnamdi Kanu? Ka PVC eju ekpopụta Maazị Nnamdi Kanu? The president can only pass bill. The Senate be gaga through the bill and to vote. Majority of the Senate be gaga deciding whether that in president ikwu ma ga-enwe isi ma na enwe isi. Election in Biafra land, they will still take the power and they render you useless. You better stand. You could stand on your feet. You fight for one thing. Fight for your freedom. Na ị na-agwazi ndị ugwu na Buhari nwere right ijide na ndị Igbo enwere ike ịnụ ọgụ without Igbo president, which means ọ bụrụ na unu a bụ Ojukwu during the time of Ojukwu, unu ga-anọ ka agbagbube ndị Biafra, agbagbute Biafra una na-achọ ka ịbụrụ the president before ị ga-anụba ọgụ, which means automatically you are telling ndị ugwu that na ọ bụrụ na onye Igbo abụrụ president, that ndị Igbo ama anụnwa ọgụ for what belong to them. You are telling ndị ugwu that na ọ bụrụ na onye Igbo achịlọ na abụrụ onye isi Nigeria, abụrụ president na Nigeria, na ndị Igbo cannot fight for their right. That is what many of you are telling ndị ugwu. And the chain and ndị ugwu bụ ewu na ha ya ebezi oke ha jiruzie maka na ha kwe ka Peter Obi. Now onye ugwu na malụ na Peter Obi bata na oge release Maazị Nnamdi Kanu, ụbụlụ gị bụ na dị onye ugwu ya hand is over to Peter Obi. Ị nwekwala ụbụlụ. Nyo bụ uche gị na-agwa gị na Buhari na onwere ya gbasara na election na ọ pụta na owelu power hand over to Peter Obi ka Peter Obi release ya Maazị Nnamdi Kanu o je kidnap without any punishment, just like that. Nna ndị Igbo ka ebe brain unu dị? Where are thy brain? Anything if megidele election wee hold on na that n'ala Igbo, Maazị Nolu n'aka DSS nwanne egerenda ndị Igbo beyond useless. Egerenda ndị Igbo beyond useless. Mana many of you amaghọ na onye pụta, because many of you amaghọ ka Nigeria ja function. Many of you amaghọ that na Nigeria is practicing northern democracy. Iju onwe unu bịa na Anambra State, Anambra nwere only 3 senators. Ị gaa na Imo State nwere 3 senators. Ị bịa na Enugu 3 senators. Ị bịa na Abia 3 senators. Then ijuzi onwe gị 3 times 5 or 15 senators. The whole eastern region be here nwere 15 senators. Only Kano State nwere 44 senators. Ịnụrụ ife ngwa gị? Kano State sọsọ nwere 44 senators. Now, ka m jugodu gị ka ị ga-eji Peter Obi ga-eji wee make that rule o ga-eji wee chi Nigeria.
because ndị ọ ga-pass the bill get through the bill wee tụọ the vote to determine ma that bill a ga-abụ law bụkwa the same northern people, which means atụọ vote ndị Igbo ga-enweta. Okay, ka let assume that the South are join n'ezie ndị Igbo na ha enwetakọta vote, ha nweta 50 vote. Now check izie ebe ndị Igbo nweta 50 vote, the whole Kano state enwego 44, then Kaduna and Katsina akụchighị ihe niile ndị Igbo ga-eme. Then ị ka nwee the mind na-ekwu ya dị ihe a na-agụ na abụlụ ife war. We are not telling you to go for war maka na ihe ahụ nsogbu n'unwe. A na-agwa gị solution strategy in olu na-eti war because obulu gị dị useless. Obulu gị adịgo well useless. Ọ na nwere obole ma nọ na-eme, a na-agwa gị that na ọ bụrụ na ịjụ no election make your mind ikwu okwu ka nwoke ịmala ife ị na-akpọ war ka gị na na-ekwu okwu war. Ị jụrụ onwe unu na Jonathan wu president. Jonathan, good luck Ebele Jonathan, was a president of the Zoom. In 2014, enwe confab. After that confab, unu enwere idea no Senate bụ ihe to vote mkpata na pass law that 2014 confab conference. Ị jụrụ onwe gị ka the reason? The reason bụ na ekpokọta Oduduwa kpokọta Biafrans tinye their whole senators niile. The North have more senators more than them. Ị jụrụ onwe gị ka ife kpata the whole North, the whole restructuring ndị ugwu na ndị Yoruba na ndị Igbo na-eti mkpe ka ihe kpata na-enwebeghị restructuring? Because ị ga-aga through voting, ị ga-aga through the Senate. The majority of the Senate bụ the North. North nwere about out of 109 senators, North nwere about 50 North nwere about 70 to 80 senators, if not 90. Which means only the 80 senators from the North once had to vote. How we go look at few people from the South. And well, if he make a law without them. The only chance in the Igbo iju correct their weakness, iju make something, make sure na happen for something, is to stand and say we are not going to do any election in Biafra land, in our land, until we know our stand. Release Yenu Mazi Nnamdi Kanu. Nyana ye date for referendum. Gwanu mofonyi Igbo nkolu go for Mazi Nnamdi Kanu release. And gwami hoja call. Mbazuri Ezife Nashi Buhari use a releasing of Mazi Nnamdi Kanu for birthday gift as Mazi Nnamdi Kanu was a packaging. Now today the news in Efeyale Buna Buhari Gwagi Mazi Nayama release Mazi Nnamdi Kanu, which means Ndi Igbo has Mazi Nnamdi Kanu hanyanaka Buhari. Ihe niile ndị Igbo na-eme kịta is becoming more clear to the Fulani Caliphate that na ndị Igbo is powerless and confused. They cannot fight for their own. They cannot stand and speak and take what belongs to them. Majukenegi, ke ihe kpata na the whole bills niile enyi ya baribe mwepute na National Assembly ka ihe kpata na onwelo nke a pass because all by voting. All by voting. Simon Ekpa remain criminal and the scam. So all no kai emegi ki share bapo. Thunder bali your family imi. Kennedy Golden asking may thunder squeeze life out of your body. You na ine mi fegumi here. You Zaria.
You cannot decode ordinary scamming. You cannot know that somebody is scamming you. Attacking Simon as if na Simon Ekpa lulu anything. Oh no man enough. Nya bada tabany. Come as a pit or yeah. Ene kuku balulu ndị nwụrụ anwụ apụta ndị ngụlọ. Ọ dị very clear na ndị ugwu aghọtago na onwere ife anyị bụ. The people ntinye ndị Igbo na this ọnọdụ anyị nọ n'ime now bụ ndị Igbo politicians and the Igbo youth. Igbo youth are worse than Igbo politicians. Igbo youth are more useless than the Igbo politicians. Ndị Igbo youth, iweta restructure now, believe you me, iweta restructure now, ị ga-afụ the same Igbo youth ga-abandon Peter Obi. Let us restructure first. Amalam ka ha ju eche not the possible for restructure to take place. Nke ọ bụ na eweta ndị Igbo bie n'isi. But the reality, ndị Igbo anaghị efe ese. The reality bụ na ọ bụ na ndị Igbo ebinyitela ọtọ, wee stand there on their feet, wee gwa the whole Nigeria that enough is enough. You cannot put Maazị Nnamdi Kanu in DSS custody and they can be shouting a PVC. If only Igbo iche not jail school, up na social media, shiggy, let us get PVC and vote in Peter Obi, and the Peter Obi will release Maazị Nnamdi Kanu. Na Nigeria mụ na gị na-abụ nọ n'ime. Na Nigeria mụ na gị na-abụ nọ n'ime ka ị ga-eje weta PVC vote ga-akantụ onye Igbo abụrụ president. Na this Nigeria. Ka ekoji eje gị ka ọ dị possible. Chọkwa na ịbụ the president ọ bụrụ yeye party. Una consider ho na enwe many people ndị go committed. That na enwere ife imekete ka ha nyo ọ bụ na eji eme Peter Obi impeach 2 times according to him because ọ maka esi atụ asị. Enwe ndị ejigo blọ ha enwụọ mmiri ma dị ka this Chukwudi. Ịpụta na how many youth ka ya afọ kịta ya abịa gwa gị eziokwu na agwa gị onwelo because they are useless. All na ha dịlo useless. Any youth if na dịlo useless na ga-apụta gwa gị that na ọ ga-agwa gị simple truth that na your PVC cannot give Peter Obi anything. That Labour Party cannot give Peter Obi anything. So ịmalụ na na-enwe obodo enwe, ịmalụ na onwe ndị nwe obodo, ịmalụ na onwere ife obodo ji bili. So onye anya gwunu na nọ na Peter Obi nọ na ndị ahụ nwe obodo na ga-agba nkịtị Peter Obi abịa just dozie Nigeria. Unu amala ife. Uchu na anaghị agwa unu na the more unu na campaign ka unu na-agwa ndị Fulani that na you people cannot fight, you are weak. Ordinary Eze Kazaki ka ejide Abuja nwugidere ọkụ until release here. Afubehamo all those these peoples nnasị let us get our PVC first. Afubelo many of them. Mpụta saying okay, na ọ bụ na Peter Obi lose, this is how we will now go. Ijuru onwe gị okay, since you cannot release Maazị Nnamdi Kanu unless onye Igbo banye there. Ọwụzie na Peter Obi lose, which means I chewezie till 2027 before Maazị Nnamdi Kanu ekwubo okwu ya. That is what you are telling me now.
2015 ekidnap Maazị Nnamdi Kanu. Chetegodu ụmụ onye bụ the president. Onye wụ the president. Mana IPOB megide protest until release Maazị Nnamdi Kanu. Mana kita brain unu akpochigo. Buhari cannot release Maazị Nnamdi Kanu because all of you want him to hold him. Onye ọbụla kita ka o doo m anya that na ndị Igbo ndị Awụda onye ọbụla sị gị I am proud of Igbo abụla onye ahụ ọnụ. I am not proud to be an Igbo man, to be honest with you. And I don't wish myself to come to this world again to be an Igbo man, to be honest. Ekpere m niile ọ ka m mma na mpụta ọzọ ka m bụrụ onye Awụsa than ịbụ onye Igbo. I respect every Fulani man. O nwere ebe ọ gbara onye Fulani na onye Igbo. Ndị Igbo dị nzuzu. Ka onye jụọ gị na ka iji wee dị proud of Igbo, gwa onye a one thing ị ga-eji dị proud of Igbo. That na during the time of Ojukwu, no onye Igbo gbara ya mgba, ndị Igbo ji wee na-ata afụ for another 100 years. During the time of Nnamdi Azikiwe, Peter Obi na-agba ya mgba. That is why you are proud of onye Igbo. You dị nzuzu. The real truth now, but all these scenarios in play here, the one single message on a pass Ndugu is now becoming more clearer to Ndugu that na ndị Igbo are powerless and confused. Onye Igbo pụta na-agwa gị, let's go and get a PVC. That a PVC will bring Maazị Nnamdi Kanu. The single message on a pass Ndugu bụ that no nwere onye Igbo ndị ready speak for the release of Maazị Nnamdi Kanu. And ihe mere Atiku ji wee banye there that they can keep Maazị Nnamdi Kanu till thy kingdom come. Automatically they will keep him. But guess what? I have a shock news for you people. The shock news bụ na ọlaike anya bụrụ 1 million Igbo youth. Ọ bụ na release lo Maazị Nnamdi Kanu kama e ga-enwe vote na Anambra n'ala Igbo, many youth will go down. God that one, and then ha na-aṅụ your own bụ anyị na-post ulu gị. Get that one ọmụ akwụrụ AP eziokwu bụ ndụ. Okwu anụ esiho from any leadership oshi from mụa. I can guarantee you that. Ọ bụ na release lo Maazị Nnamdi Kanu ịghọta na iwu Igbo youth na-ema ife ị na-eme pụta da ade bịa to election. Ọkwa na-egbukpolu unu egbuchi unu ihe ahụ ga-eme mmiri ahụ zoo anyị n'isi anyị niile taba ofie. That is the only thing m ga-agwa unu. Ife ga-eme n'ala Igbo, ndị ugwu ga-anọ n'ala Igbo ka ogbugbu niile ahụ ga-eteki place. Ga detuo date tata emeketa ife unu emegide ife PVC a ewe ghara irelease Maazị Nnamdi Kanu. Bịa n'otu vote ka innocent people ga-aṅụ maka this election. End of the day, Peter Obi eluzuo anyị niile ataba ofia. That is the truth. Instead of Maazị Nnamdi Kanu to be in DSS custody and you see any stupid Igbo youth to come out, I prefer we use every Igbo idiot that is campaigning for PVC for sacrifice so that all of us will suffer it. Ejirobi card, greetings from here. So that all of us will suffer it. So we don't ask you not to campaign. And I still get many campaign and I still no go get your PVC. But to just pray. Can you release Maazị Nnamdi Kanu? Come and toward the vote. And to charge the vote. You will issue it in here. You quite no name. Ana pampunu. Can mechetunu something na wata no nwere ifu n'obo. Maazị Nnamdi Kanu.
nọ n'ime nga after na-asọfa for you people. Ihe ka unu mkpa bụ PVC otolo wagbu unu na PVC ahụ. On this note, m ga-akwụsị ahịa mana agwago m unu onye ọbụla nwee family ya na-ewetelu family PVC mana ya dịkwa ready of mass burial maka na ọkwa ma mass burial ga-enwe mass burial n'ala Igbo nke 100% sure. Ndị Igbo ọbụla prefer vote this time around, all of them will collect nyafu nyafu. It's a promise. And well, much to say, almost here Biafra.